that na ozi unu zimu na ngari ọfụma ma agaghị ọfụma ya ịmara na ọnya bụzi na anya bụ ife abụrụzi ka esi wee kee ka nsi wee na-eme ya, so I don't like disappoint unu. Na-asị unu nnọọ na chetago m azụ na Volt 104.3 FM oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, and ọ bụ na ị na-ege m ntị agwa m unu si na tata bụ storytelling ka anyị ga-eme because of ife anyị na today na Nigeria, and the nwere ife ọzọ na-abụrụ gịnị Democracy Day. And I'm gonna tell them story for 30 minutes. Then I do the rest of the 30 minutes we mee gịnị wee zaa ajụjụ. Onye ọ na-azatara ajụjụ m ga-enye ya gift. Yes, I'm in the mood of giving, so m enye ya gift. So ọ bụ na ị nọ, ọ bụ na ebe ọ bụ na ị nọ right now, just dị njikere ịghọtago, just kwado onwe gị, kwadosi onwe gị ọfụma. Kịta ka anyị ga-ama ndị ma ife a na-akọ maka demokrasi. Kịta ka anyị ga-ama ndị bụ na fa just nnọọ ịmago ife makwa bụ na a na-eselebrate kwa demokrasi otu ọ bụla o si na-adị, anyị nọ dị ịghọtago. So kịta ka m ga-ama kpọọ m na phone right, emepego m phone line, amaghị aka ogologo aka, akọchago m ogologo aka mgbe m kọrọ ya. Kịta bụ unu nwee kọziere m aka, achọrọ m ịmụta one or two things. Onwe ife niile, ife ụfọdụ ndị ngasị mụọ na onwe m nidere ịmụta, nda ama m na o nwere ndị ọzọ dịkwa ka m chọrọ ịmụta something. So kpọọ m na 07060485853 ma kpọọ m na 0915573. Hello. Good evening, ke ime. Afa gị bụ gịnị? Ka afa gị? Auntie Kamsi. Oh, Kamsi, no, gaa n'iru. Good evening, Kamsi, no. Okay. Oh, kọọrọ m akụkọ maka demokrasi, ka isi enweta demokrasi, mana taa bụ Democracy Day, right? Yes. Ka isi nweta demokrasi. Yes, democracy started in 1999 after the military rule, but the first in 1992 was an election in which MKO Abiola was another winner of the election, but was in prison. Then in 1999 we still democracy, the Democracy Day on 29th of May. Until 2018, Muhammadu Buhari made 12th June Democracy Day in honor of MKO Abiola instead of the normal 9th of May that they celebrate Democracy Day. That's enough about democracy. All right, and you're not far from the truth. I'm gonna try you brief, but I'm gonna get into asking that anyway, at least 10 minutes or less than equal line. Can you say what the Democracy Day? Yes. Yes, I went to Democracy Day na 1999, Abby. That was after I went to independence na 1960. But actually, just a little brief story. Just a little story into Otu I say what the Democracy Day. A little events, there were major events in May na this June 12. Enwe a major event. Nkwụ ya kita anụ m ga-aghọta, achọrọ m ikwu ebe o mee, but nkwụ ya kita anụ m ga-enweta expo. Enwere major, achọrọ m ka akọrọ m just a little story. I had to go history, ọsọ m na-agụ akwụkwọ na this Odenigbo family, ọsọ. Adịka ma enwetazi ede anyị ga na-agụ akwụkwọ one page every day. Ọ bụrụ English anyị agụ bịa, ọ bụrụ na mma afụ the Igbo version anyị na-agụ, ọ dịka anyị adịghị agụkwa history o. Hello. I called back. Okay, gaa n'iru no. Yes, and what happened on this day in 1990 knowledge of the election in which MKO Abiola was announced the winner, but was annulled and presumed by the current ministry at that time. I can't remember the chairman of the deck that helped in the election. I can't remember, but he was giving
and award by President Bola Ahmed Tinubu. I can't really remember his name. Okay. Today on June 12th. Okay. Okay. All right. Dalo, all the close. Onye ga-aghọta ife ọ na-akọwa. Onye to guy a brief history. Onye guy a brief all the so. In fact, amara m ihe o nyere anyị about this summer, but ihe o nyere just peruse around the history. Ife melo on the um you know on the day of the democracy. Hello. Hello, Auntie Chinasa, good afternoon or good evening. Good evening. Keke ime. Onye na-ekwu bụ Ọnọnụgbọ from Umuchigbo. Ọ nọ n'ụgbọ? Nnọọ. June 12th. Mm. Dị tata bụ mbọsị akpara ọsọ aja ụra. Aja ụra with the election and nullify the election with Yana Tofa. Then June 12th, ewee nweta crisis na Lagos. Ewee gbaji ọsọ aja ụra egbuchere ndị mmadụ, especially ndị Igbo. Then when we 1999, when we say official democracy, Book of Obasanjo take over. But when we say 2015, Buhari will get it. Then we say June 12th as a day celebrate in commemoration of MKO Abiola, who started the fourth of democracy in Nigeria. All right, Dalo, and just like he said it, yes. It were also due to the annulment. Oh, actually make but can just not adding two and I'm excited. I'm already excited about democracy. The mom will notice. And mad even last year, I think I did the same thing, but I saw some quorum history just to drag or choose my my winners. But today actually I got to history because ọbụrụ by ije na Google chọta achọrọ m onye ga-akọrọ m ya ihe ọbụla ịgụpụta ịkọnwụori ya mmadụ means na understand what you read. Ịghọta ọ bụrụ iburu fom ọbụla akwụkwọ ị na-akọrọ m ya akụkọ ọbụla ịkọ o mean that gịnị na understand what you read. Ịghọtara ife ịgụ. So ka anyị metụ because a lot of people amara ife a na-akọ ha amadị ihe emini by na enwere first the democracy day bụ gịnị 12th June ọ na-agbara ọsọ abịola ọ na-egbusi because and one thing major thing about crisis na-eme na Nigeria Igbos are always affected negatively. Igbos are always affected negatively. That's just the painful part of it. So onya mere o ji awụpụta na asụ mara unu history unu ka mmalụ ndị furu unu n'anya na ndị afụghị unu n'anya ọ dị very very important. Ka mmalụ nchọ make amends amalụ because to me there is no peace without war. Mụ na gị na-eso okwu ma like this na mbịa anyị avoyewe anyị raise be all the dust raise be all carpet zapụta ife niile azapụ because without that that peace ga-adị gịnị ọ ga-adị floated ọ ga na-ese n'elu mmiri and a ga-enwe grudges no be because the things ekwesịrị tackle ya so I can just all the very important na-agụnụ your history na-agụnụ things gbanyelụ ebe isi whether from your village or your community or as an Igbo or as a Nigerian all the very important so that pụọ ị mara right gị mara ihe kwesị ime mgbe ị kwesị ime na otu ikwesị isi wee mee. Alright, so kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347. Hello. Hello, good evening. Ka ime ka afọ gị na ebe isi akpọ m Ejike nnọọ gaa n'iru nnọọ gaa n'iru na n'ihi na-ekwu
I'm not surprised. In the land, not this was election. Okay, make the youth there as they want. So after the election, I'm not surprised. The money, so you can just try to starting from Lagos. In fact, the interim, but sorry, so that is it. All right, Hello? that also a try. Yes, and that was brief. Oh, under 2 minutes, under 1 minute and 43 seconds. Okay, okay, okay. Hello, good evening. Kefwan, ka afagin ABC at mom. Nenna from Ababa. No. Mm. Jisike ka ịkpọghachi m azụ ọ dị ka ma kọt because adị m anụchasị ihe ị na-ekwu ọfụma so jisike ka ịkpọghachi m azụ 07060485853 ma ịkpọọ m na 09155708347 ya anyị na-ekwu maka ya bụ demokrasi dị otu anụ anyị si wee nwee demokrasi today ka rada taa ka anyị ji echeta ụbọchị eme gịnị enyere anyị demokrasi. Yes, after independence. Ịghọtago? So, democracy mean na aka ndị ọcha apụgo n'ife anyị na-eme kpatakpata. Ọ bụrụ ọsọ nke a na-asị anyị. So, ka anyị si wee malụ na the journey was not easy. Hello? Biko ịchọ ịkpọ mgbatịnata redio gị ọ dị oke mkpa na ịgbatịnata ya redio ka anyị nwee ike ịnụ ihe ị na-ekwu. And yes, anọ m live on YouTube. And ọbụna by now up till now na anyị bata live enyebeghị notification ọ because na subscribe be ọ bụ na subscribe go once batakwa na live a ga-eme ka ị mara enye gị notification ikey in na ifu ihe anyị na-eme na studio otu anyị si eme ya ịghọtago isonye anyị comment ya engage ya like ya share the link so that others can join. Hello, good evening, ka ime ka afọ gị na ebe isi akpọ m. Isabella, where is from? Ugwaji. Ganir. All right, dalo so dalo. Yes, all the okay but that's na imeri ife a. No, another way of educating, another way of image ka ndị mmadụ malụ history behind democracy day. Ịma mgbe ejiwe napụta anyị from military to imago civilian rule because all the very important ihe niile ịma ụfọdụ n'ime na-asị na present government bụ dictatorship government no military government no nkewa ijago way back before 1999 ifunu nke bụ military rule. So in the democracy day annual democracy enyela gịnị napụta anyị from military rule napụta anyị sepụta anyị nnọọ ya making a popular ejiro nwoke ahụ akpara m the president of that period 1999 onye win the election under the civilian rule in 1999 after the democracy bụ Olusegun Obasanjo. I know they carry that man play ejiro nwoke ahụ egwuregwu at all and ma si fọwọnachi ime Obasanjo jee ma onye ilo m adị m eji nwoke akpara m. Hello, what's Nathan radio gị nụ?
but but onye ọ na ma na arụ adịrọ m ọpịa m wee chọzie ịkpọ m akpọ chọọ ịkpọnyezi m isi ọwa m na-eze ele eze mma na fon gị na ring the right thing to do ọlọ reduce the radio or the volume nọ na redio gị gbatụnata ekwentị gị ka ị nwee ike ọmụ onwe ike na-anụ ine gị ụlọ onwe gị apụkwa na ị na-eti hello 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 na-anụ n'ihe m na-ekwekwa anyị ọkwafa our own good a na-eme ọ dịka ọsọsọ m ka ọ dị mkpa 07060485853 or kpọọ m na 09155708347 ndị na-eche ka ha kpọọ m Honorable Ndubuisi eze nwata Gino since hello alright jisike ka ịkpọghachi m azụ so like m nọ na-ekwu biko jisike kpọọ ma anyị nidere ịnụ this history ịghọtago ka akọtụola anyị ndị nọ there o mee live ọ bụ na ha ga-akpọ ma ọ ya aka mma ndị nọ there ọ na-eme ịghọtago ama m na a lot of you are like Nigeria so a lot of you people anaghị unu believe na this democracy but we are Nigerians, one Nigeria, you gotta one Nigeria if I care. So I have to now that the Nigeria achieved independence, okay, 1960, with a democracy, with a democracy, yeah, 1999, and the first president our first president after I based into civilian rule bolo Olusegun Obasanjo. All right, so abaru reef where the kind of government I na practice that time abia we okay, just nothing much. I have people who the coup d'etat the channel and all that because all coup d'etat be lead to annulment of the Abiola election. Or right now, Babangida Asigo Kita that no onye win that election and all na Abiola. At the end of the day, what I go? I have the thing. You make it your job one day former Ikega Wogi. You will be forced to be made former. Why not be the nogi? Make it the rule now. Kita no. Munye Unye Abacha na say that no nwere ihe di ya me na magodi ya Abacha ngwo na anyị maka Abacha sire nwe ịghọta na nwere ife di ya me na di ebu na onwe such power to annul the election. That means na di enwe power onye ka a na-akọrọ anyị nwa ka a na-akọrọ ụdị aka abụrụ anyị nwa say one more 10 minutes to go any the mama to call him can if water ke ko suwe water this democracy day I will try to with a democracy from I move from inwete independence people n'aka ndị Britain to inwete gịnị Igbo a Republican see however n'ime gịnị Igbo a democratic country so just democracy just call m obere akọ otu isi water democracy ife mee that day ofu onye bi ekpogo m gwa m ife mee that day then I move there to the question and answer class. I don't know a lot of you nature. I don't know nature. So what there? But before we move that, I need the go do read back this democracy day. Just the small history. Can you feel water? I go from government. I'm an accused government. I'm a subject na secondary school and about government. I'm an accused government. Yes. So only care water from government. Government is just I dey an enu water. A na-esele ya n'enu enu adị akọwa ya ka esi akọwa ya na ịchọ ime history ọ dịka onye na-agụ mathematics na further maths anyị ma na further maths nwere more method more formulas a na-ebreak ya a na-akụzi more formulas and method na further mathematics than maths so ọ bụ na ike ume dị gị for maths you move to further maths ọ bụ na ike adịrọ gị ị nọrọkwa ebe ị nọ ka ndị otu anyị gụọrọ onwe gị ordinary maths then otu aka dịkwa na history ọ bụ na ike dị gị ịba ego gịnị history zoro onwe gị ike ọ bụ na ike adịrọ gị ị nọrọ na gọọmenti zoro onwe gị ike ịghọtago
but then ọ na-adị very important anọkọtakwa ibu niile akwụkwọ gụọ all these things ka ị malụ ka ha si wee bịa ka ha si wee na-eme otu o si wee dị mgbe ahụ malụ that na ife akalụ that time ka a na-eme now because all the promises imekwana anyị promises bido from 1999 mgbe emerụ gị na anyị ba into civilian rule all that promises the promises enyere anyị ekipụkwa ya ka just nọ na-eme anyị the more you look the less you see ịghọta so ọ dị ezigbote mkpa that all these things na ịgụrụ akwụkwọ ka ị matachaa ya ka ị malụ ka o si afịọ so cheta na m nọ na YouTube anọ na YouTube anọ na for a lot of you ndị na-asị m hi na-asị unu hi too KYD there was a major event of course enwere major event that very 12th June enwere major event that very 12th June ịghọtago anyị ma that not the election emebie lead to also abịara mgbe eji egụcha kedu ihe a na-akpịa gụcha the so ọ chọọ ịfịọtụ mgbe ahụ ebe a ka ọ na-afịọ a lot of Igbos died ụmụnwanne anyị nwe ụnụ kalị ha dọka aja dị n'anị but ọnya ka o ji awa necha anya na-asị anyị unu emezi na o nwere ụdị ihe ọ ga-awụ unu mee na wonder ihe our forefathers mgbe ha bidoro ije ihe ha chelu ka anyị na-eme kịta ka anyị just na-emezili onwe anyị ihe sọrọ anyị ọ dị ka the topic I take yesterday ọ gị kpọrọ onwe gị ka Holy Spirit kpọọ gị ọ gị kpọrọ onwe gị the movement anyị na-emeke now or movement anyị kwesịrị na-emeke otu anyị kwesịrị na-eme ya but anyway ọ bụrụ ya bụ the most important thing right now bụ na anyị na-celebrate 12th June as our democracy day dating back to mgbe enyere anyị civilian rule ka anyị mee gịnị ka anyị si na dictatorship wee pụta alright so since na we're calling abata for this story I guess na you want to go our story of course the major thing who made that day was Abiola yes 12th June apart from democracy day oh gịnị democracy day abụkwa na women na 12 June na just na ọsọ Abiola ahụ bụzi ihe eji mark zi wee sị okay ka i were ya na celebrate gịnị democracy day after the annulment and also ka I got straight to the question so ma ajụ 3 questions onye nwee ike zatanwo the 3 questions mụ na eme gịnị anyị akara ya mmalụ na onye ga-esendeli m gift ka ọ mụọ ya esendeli ya gift ịdaa ya isendeli m ọbantị Chinazọ gift gị nwee ya mụ sendeli gị something ịghọtago alright okay ọ na-eme m ji ekpe egwu get the first coup in Nigeria who my help coup first question bụ how many years kind of as a civilian country get the first coup enwe na Nigeria then the third one kedu mgbe anyị nweta our kedu mgbe anyị nwetara mgbe eji eme a Republican state these are the 3 questions so ịzata nwuo ya mee gịnị send ya gị some kpọọ m na 07060485853 07060485853 ma kpọọ m na 09155708347 hello ka ime afọ gị na ebe isi akpọ m okay you may answers to my 3 questions ngwan the first question bụ how many years God gị ka anyị celebrate go civilian rule na Nigeria 26 okay then the second question bụ
kedu mgbe I bụ Republican mgbe emela Republican state. 1967. And the third question, kedu the first school na Nigeria? Let's do July Eh? 1966. July 1966. 63. Okay, 66, 1966. Yes. Okay. It's not Fagi Bogini. Ejike. All right. All right. Dalo. You got no from me. Mobini went there. Dalo so. All right. 0706 0485853. Oh, Seti. Mazes weekend now. Oh, Seti go. Okay. Hello. Kekime. Afa Igbo gịnị? Chigozie. Chigozie from Agbani Road. Gaa n'iru. Mhm. Question nke ịbụọ. Kedu mgbe anyị nweta Republican? Okay. Okay. It's not Fagi Bogini. Chigozie ngwa daalụ so. Okay, so ka m bee ya na nkenke kita anụ a. Ndị ga the first three answers in nweta, the first correct answers actually bụ ndị ga-ewi my gifts today. The first three answers. Yeah, go. The first three answers. So, ga-ekwa mee calculation of my ebe kwene na onye ọzọ. Gakwa ga mee your calculation well. Because mụ na onwe m calculate chala m ya. Emechala m ya calculate. Ka nsọ ka ndị ibe ka anyị. Emechala m calculate. Wee hụla. Ife unu kpọga. Awụghị ya. Ọwụ ya ka ọwụghị ya. All right, 0706-048-5853. Okay, after message gi Humphrey Nwosu. Oh, I want to run your message. Humphrey Nwosu is the reason Humphrey Nwosu is the reason behind June 12th. Okay. All right. Hello. Kekime. Arinze. Okay, no. Ganiru. The first question, bo, kedu mgbe I ji enweta civilian rule? Or how long can I enjoy go civilian rule na Nigeria? 26 years. Then the second one, bo, kedu mgbe I ji eburu Republican mgbe I ji eme Republican state? 1963. The first school na Nigeria. The first school was July 1966. July again. July. Okay, July. What year? What date? July 1966. Okay. Kafage. Arinze. Dalo so. Dalo. All right. All right. So, Abuni feel that na the answer to these questions, of course. Boom. And me select the first three persons. You want to go? Hello. Good evening. Kekime. Dalo so. Ka fagi na bi se apom.
Emenike from Owani. One. All right, no. Ganir. Not do your bad. Man, okay, don't worry. Okay, how many years I'm gonna enjoy civilian rule in Nigeria? How many years now? Mm. That How many years has foreign democracy gone on in the uninterpreted civilian rule? 26. For total is 36 years. Okay. 6 plus 4, that's 79 years. That's 10 years plus 26 years. That's 6 years. Okay. That's very insightful. Then kedu mgbe enyela anyị republic? When Nigeria was a republic, not 1863 or 1763? 1963. Okay. Kedu mgbe made the first coup d'etat na Nigeria? Okay. Ka afọ gị na-ebe isi akpọ m? Ka afọ emeniku na-ewe n'iwe na brain m nwe ka o si aga na. Ị mara na ọkọta erika abụrụ onye akọrọ. But that doesn't mean that na brain gị ama whether Nigeria dị mma ọ dịrọ mma brain gị ga na-emekwa calculations one or two. Eyatago. Ọ dị mma. Ọ dị mma. Ewo, daalụ sọ, welcome to the family. Daalụ. Oh. Okay. All right. So, ụbọchị feme kwarapụ. So, na try kwa, una nwiku, just no na try. Hello. Get one. Take ime. Come see what you'll mazu. Yes. Shoot your shot. First of all, how many years can you gonna enjoy civilian rule? 32 years. Can you get precisely month and day of this and this? Hello? 33 years. All right. And then kedu mgbe enyela the republic? 1963. Imaho day, Imaho month. No. Okay. The first school I went to Nigeria. Mgbe I went the first school na Nigeria. July 1966. Can you snap a boy again? Kamsi. Dalo so Kamsi. Dalo. All right. Okay. All right. So, ihe ji wee na-ekwukwu ya kịta ka anyị mara bụ na ị ga-ejisi ike try ya nye m month, day and year. Ịghọtago? Month, day and year. Ọ bụrụkwa nke unu na-afụ na social media. Chike chọta the month, the day and the year. Onye ga-eme gị stand there out from the rest. Ịghọtago? Ọ dịrị m easier pick winners. Hello. Keke ime. Chigozie ka ebe isi akpọ m. MNA Industrial Layout.
Ganiru. I just do Number first Ajujumbo. I'll be number one Ajujumbo. Kedu, how many years can Nigeria enjoy go civilian room? Nigeria nearly enjoys civilian rule, unbroken civilian rule for about 25 years since after the military rule. Unbroken. Okay, 25 years. Yes, unbroken one, 25 years stretch. Okay, so Kedu, how long? Get the first school. The first school d'etat in Nigeria. First school is, I think, October 1st, 1963. No, January 1st, 1966. January 1st, 1966. January 1st, 1966. 66. Oh, aghọta anụ m ihu. Then kedu mgbe e nyere Republic? Yes, 1st October 1963. 1st October 1963. 63. Alright, ka afa gị? After m Chigozie. Chigozie, no. Daalụ sọ, o. Okay. Daalụ. Ịnwa gị ike gị. Alright, 07060485853. My phone na 0915-570-8347. Just 2 more calls. I got musical break. Hello. Hello. Good evening, Kekwan. Okay, I'm calling from my state. Ka afa gị na-ebe isi akpọ m? This is my state. I'm Papa Mbo Finance. Nkechi bụ ụzọ finest. Yes. Nkechi bụ ụzọ. I like m afa gị. Gaa n'iru. Okay, he said you in Nigeria. Hmm. On 15th January 1966. The first school beginning. 15th January 1966. 16th January 1966. 15th. Yes. Okay. Then kedu mgbe e nyere Republic? 1st October 1963. Kedu mgbe I bido enjoy, but how long can I enjoy go civilian room? 26 years. 26 years. Yes. Can you see what afa gị? Okay, Chibuzo Finance. Ogechi bụ ụzọ finance. Okay. Okechukwu. Okay. Na-aga mmanụ ị na-ekwu. Ogechukwu bụ ụzọ. Chukwu bụ ụzọ. Nna afa gị atọrọ ụtọ mana ọ fịara arụ. Ogechukwu bụ ụzọ finance. Alright. Daalụ sọ. Alright, just one more caller and piachie. This for this now, I am making a musical break. 0706-048-5853. Hello. Ejike, bye. Achọrọ m fresh callers. Achọrọ m ọ bụrụ ideche answer submit ye. Ije na alụkwa supervisor gị question paper gị ka answer script gị. Say ya mee gịnị? Na ịbịakwa ị na answer script. Who does that? Na exam. We don't do that here. Hello. Keke ime. Mgbede ọma. Chere ka m bịa. Chere nunu. Hey. Mara na-ekwu m na ga na-ekwu biko ma work. Asị gị chelu ka na rush kwa okwu ịchọ ịnụ m ịchọ ịta m. Ihe eji nwayọ ka nghọta ebe isi abịa. First question, so ọ bụ na ịchọ ibido na ọ bụ na ịchọ ibido n'etiti, gwa m nke ịchọ ibido with. Ọ bụrụ ị na-rush, ma rush na m. 0706-048-5853. Of course, m na-achọ my last caller. Yeah, hello? Ka ime? Ka afọ gị? Daalụ sọ. N'afọ gị bụ gịnị? Maazị Omife nke bụ eziokwu. Wow. Afọ gị agbagotekwa. No. So my first question bụ kedu mgbe I bido, how long can I enjoy go civilian room?
issue is the yeah, is
azụ aga n'ebe ọ bụla nna na-cheta azụ ndewo Three FM na-ajụ gị ka eke ime kịta dị shọ na egwu ahụ na ịnabatara ya ọfụma okwu dịlị okwu dịlị okwu dịlị onye njem ọnụ hapụrụ m na ọnụ m adịrọ mma ọnụ na afụnugo m ebe ngụlegwu enụkwa m asị m na-egwu ka m bịara ịkụ Paulson Kalụ of course onye ogbenye chekwube chukwu nwere ife ọzọ abụrụ ichekwudo chukwu like agụ enugo anị nwe onye ọzọ ị na-agbakwuru abụrụ chukwu so mana asịkwa na agụgụ sie gị ike ọsọ chụọ gị gị wee gịnị gbara ọsọ gbakwuru ikwu nne gị alright so two persons ka m nweta the answer otu nsuecho the answers rather otu nsuechi ya
and then I'm gonna be with the question. So I'm asked to say some like the question is am I answering to my question? I'm going to put the answers to the questions for the day. Emaluzia my face akwasaro and emaluzia why njiwe nye ndị nye ya. Eyotago. All right, so how long can Nigeria enjoy go civilian rule? 26 years. If we are still na civilian rule bụ na mgbe anyị nweta democracy, which is na 1999 ka esi na military rule mee gịnị ba na civilian rule, which Obasanjo bụ the first president rule under civilian rule after ịghọtago anapụrụ ịpụ from military rule. So ịgbakọ 1999 till now all 26 years. Kedu mgbe e nyere anyị republic? October 1st 1963. Onye mere every October 1st unu eme gịnị unu ana holiday because of the gịnị republic. I recognize Republican Day that day. Then the first school enwe na Nigeria 15th January 1966. 15th January 1966. Agụiyilu osi ha na ịmago otu esi eka akụkọ ọbịa meeting na nke kedafia achụrụ ya bịa ebe ahụ egbuo ya notwithstanding na ọ nọ na nke dị ya ọba. Ịghọtago? So just gụọ the history, time adịọzi, just gụọ the history. The history na-atọ ụtọ, ọ na-atọ nwantị, ike amụọ down chọọ nweta ya, ị ga-enweta ya. So my first winner bụ Oge Chukwubuzo Finest. Actually my first winner was the fourth caller, but enwetara m afia. So that fourth caller, the fourth caller for today, nya ka a na-akpọ nya the number 4th person kpọọ m on phone nke mụ na ya zọrọ afa. So biko ewenye mụ na ga zọrọ afa gị nọ na the afa brain mekwaghị ịkpọkọnata the afa. Ịghọtago? So Oge Chukwubuzo Finest bụ my second winner. And of course, menye Ejike as the first caller for the day. Mgenye something Ejike. So biko no send them text message. Send them text message with the keka mesu emaro no because he give to unu ga-abụzi tomorrow. He compile the names with numbers. Send them message with your account details. Okay, yes. Send them message with account details. So talk am gesu emaro no. Yotago at least info account details from so time malo that na no from ODENIGBO. Yotago or anyway ide account details to gide ODENIGBO come not so but just send the account details because that's my fourth caller. Agba alum only your job making one need agba alum biko just buy alum send the account details. Yotago send them a text message Kubuzo send the alum and then Ejike send the alum. Ebe ka m ga-asị unu bye bye kechi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Vote 104.3 FM and ọ ka mma na unu mekwa ya kịta bikos ụma na echi bụ weekend unu mekwa na alịa njeri ego m kwesịrị inye unu nke ahụ tụlọọ ịma na Father's Sunday bụ this Sunday were ya je gbalụ mpa m Father's Sunday gotere ya ka ihe ọ na-akacha ka nwoke a na-akacha dị ya like sef. So unjekwe je eme ihe ngwara nkịta ka emesịa nụ bye unu niile nọ na Vote YouTube anyị na Vote na-ekene si na daalụ unu na-eme ọfụma ka ọ dị n'echi.